Onye a na-akpọtụrụ n'ihe gbasatara gọọmenti etiti nakwa njikọ aka ọrụ ugbo bụ Dr. Francis Nwalen na-ekwugo na ezigbote mkpụrụ akụkụ nakwa ijikọla na nke ọma ga-enye aka na-akọpụta ihe dịka tọn osikapa ga-adị n'agbata tọn 6 na tọn 10 kwa afọ ọbụla na Anambra steeti. Ya bụ onye a na-akpọtụrụ maka ihe gbasara ịkwalite ọrụ ugbo n'ogogo mba ụwa bụ onye mere ka amata nke a n'oge amụma inyochaghara etu ha si wee na-alụ ọrụ n'agbata afọ bụ nke na-aga n'iru na steeti a bụ nke kọwara etu ndị ọrụ ugbo na Anambra steeti si were amụta ihe ọsịsọ dịka nke kwesịrị ka etoo ha. Onye nta akụkọ anyị na-akọrọ ihe gbasara ọrụ ugbo bụ Chibụzọ Obidike ji akụkọ a wee bịa ka ya bụ ihe si wee mee. Government IFAD VCDP bụ ndị nke nọ na Anambra steeti maka amụma midterm review mission nke ha na-eme gbasara value chain development program iji wee nyochie agamniru value chain development program bụ nke ha bidogoro ma rute kịta ka ha ji wee chọpụta ihe ịma aka chere ha ka ọ na-ekwupụtazikwa nyocha ha nyochara na azịa nke dị na okpuru ọchịchị ihe ala ya nakwa isi ụlọ nakwa ọgbọji nke dị na Orumba South. Dọkịnta Nwelene kwupụtara na steeti a nwere ndị ọkụ ugbo bụ ndị ga-ebugo amụma ịkọ ọrụ ugbo na steeti a n'ogogo dị elu ma gbarọkwazi iru nyere ụfọdụ ndị na-akọ ugbo bụ ndị na-echekwube n'ihe ha kọpụta kama ịkọghali nke ọfụ ka ha wee nwee ihe ọmụmụ buru ibu. Ọ rụtụrụ aka na amụma African Rice Variety bụkwa nke nyegoro aka iji wee mepụta ụfọdụ osikapa bụ ndị na-anabata nnukwu iju bụ nke VCDP dị nkwadobe ịzụta ma zụkwa ndị na-akọ ugbo ka esi akọ ya. Ụfọdụ ndị ritere elele bụ Maazị Fidelis Ọzọ bụ onye na-akọ osikapa, Injinia Chidi Ọkpala onye na-akọ akpụ ya nakwa Oriakụ Chinaza Nwafọ bụ onye ọ bụ ọlụ ya ile ihe akọpụtara n'ubi ya nakwa Oriakụ Philomena Ekemezie onye na-ahụ maka alụike kwupụtachakwara n'otu agamniru ha nwegoro n'amụma ha dị iche iche ma gụpụtazikwa ihe iche aka mgbachere ha n'ịkọ ugbo ma yọzikwa enyemaka ya nakwa mbawanye azụmahịa ha.